nnu aṅana n'ofe olugbo. Ọhịa ọbụla ogwu mụrụ ọkụkọ mmadụ anaghị aba ya aba, maka na onye na-asịsị kpọọ isi akpara alụbat kwesịrị ibu ụzọ jụọ onwe ya mgbe isi nye na alụbat ọ bụkwa ofu ihe. Ntị adịkwa. Chijioke amaghị na ọ bụ maka ego ya ka nwunye ya ji eribere ya isi. O nweghị mgbe o ji gbata ya n'obi na aṅụrị ya nwunye ya na-enwe oge niile bụ maka ego ọ na-ahụ anya. Ọ bụ ya ka o ji adị mma anọkọta ihe eme mana mmadụ anwụla. Iwere ya mara ndị hụrụ gị n'anya na ndị kpọrọ gị asị. Ị mara onye bụ onye na ka onye dị. Chijioke bụ nwa okorobịa ji oge kpata ego. O nwere ebe ọ na-aga eri mama put. Nwaanyị na-ere nri ahụ na o ji ezigbo ego. Nwaanyị akpọrọ otu nwaanyị aha ya bụ Ngozi kpọnye Chijioke. Ngozi enweghị mgbe o ji hụ Chijioke n'anya, mana nne ya gwara ya na ọ bụrụ ọlụghị Chijioke ụlọ aga aba ha abụọ. Na o si be Chijioke gbapụta ya mara na ọ bụghịzi nwa ya. Okwu nne Ngozi kwuru mere Ngozi ji wee gidi nwa isi na-eme onwe ya ka ọ mara ma ọ ga-ahụ Chijioke n'anya, mana kama ọ ga-ahụ ya n'anya kama ọ kpọkwuo onye asị. Mana o jizi maka ego Chijioke kwerezi ihe ahụ nne ya kwuru wee banye na be Chijioke. Ya na Chijioke abụrụzie di na nwunye, mana ịhụnanya dị ya. Ka ọ batara wee hụ na Chijioke enweghị nsogbu, na ọ bụghị mmadụ girigirigiri, ya kwuo tinyere na anya aka anya Chijioke. Ka afọ abụọ ha ji ọlụ di na nwunye gachara, ọ matara Chijioke ofụma, okwu agbanwee. Ọ naghị ekwe ka Chijioke soro ya gaa njem ka di na nwunye. Ngozi ka anaghịzi ekwe ka ya na di ya dina n'otu akwa. Ọ nọ na adị mana ụmụ nwoke ndị ji ego na-ebu ya. O bucha ya lọta di ya chimetụ ya kọsị ike gwụrụ ya. Di ya dina n'elu akwa rịtuo n'ala. Ọ bụrụ ụbọchị ọ chọrọ ịnọ n'elu akwa ma ọ gbakọtaghị di ya azụ, edenwe isi ya n'ebe a na-edenwe ụkwụ, di ya edeme isi n'ebe a na-edenwe isi. Isi nwoke nọ na mgbago, isi nwunye ya nọ na mgbada. Ọ na-apị ekwentị na-eche mgbe di ya buru ụzọ lakpuo ụra. Ihe ọ na-apị n'ekwentị ya na nwoke ọzọ na-akpa. Ọ gaghị adị ndụ kọtara di ya akụkọ ala. Di ya kọtara ya akụkọ ala ọ sụọ n'imi onye ọbụla na-anọ n'onwe ya n'ezinụlọ a. Ọ bụrụ ụbọchị ha ga-enwe mmekọ dịka di na nwunye, Ngozi ka e were na-eto o ji ekpuchi isi kpuchie ihu ya. Ọ bụghị na ọnụ nwoke na-esi isi. Ọ na-asọ di ya oyi, nwoke buru isi ka ebu ụlọ. Chijioke emechaa kpọọ ọgọ ya nwaanyị kọrọ ihe ọ na-ahụ n'aka Ngozi. Ọgọ ya nwaanyị akpọ Ngozi baara ya mba, mana ogbochi Ngozi ime ihe bụ obi ya. Chijioke beziri ebere na be ya. Ya bụ mmadụ nọ na be ya n'ọpịa mkpụrụ ihe. Ọ dịzi ka ọ bịa na be ya, maka na ọ chọghị ihe na-akpasu Ngozi iwe. Ọ maghị nke ọ ga-eme okwu Ngozi eweme iwe. Ihu ebe Ngozi ga-abara ya mba ka ụmụaka. Iche na obere nwa ka a na-abara mba. Ka afọ 8 na-aga na-achọ ịbanye n'afọ 9 ha ji welu di na nwunye, arịrịa wee daa Chijioke. Ka chi na-abọ ka ahụ ya na-akawanye njọ, ndị ụlọ ọgwụ achọpụta ihe arịrịa ya bụ. Ego Chijioke na-agbari, maka onweghị mgbe nwunye ji apụrụ ya n'ọdụ ahịa nke akpatara akpata agwụ. Etu a ka nwunye Chijioke si leghara Chijioke anya, na-abara ya mba ka ụmụaka, na-ata ya so eze. Oge ụfọdụ ọkpa mkpịsị na-apịa ya ka ụmụaka. Chijioke nọ n'arịrị nọ n'akwa. Arịrịa ya eruzie na nke na ọ gaghị ebulitezi ọtọ n'elu akwa. Mkpọrọmasị nwunye ya wee karịzie. Chijioke mere otu ohi kpọọ nwunye ya, etu o si apara ya mba. Orolu nwayọ onye nọ n'akpa ọrịa na-ajụ ya, ole dị ihe m mere gị? Ajụjụ a wee gbakasịa Ngozi isi. Ọ sị Ngozi ya biko ya gbaghara nne ya na ọ bụ nya asịrị. Ngozi ka agwụghasịcha anya ụdị anya ọ gwụghara ya. Ụdị anya ka nwaanyị na-abụ ọgwụ agha nwoke, ihe o ji bụrụ nwoke azụ kpụrụcha n'ime. Ọ bụgodị na ị chọrọ imetụ aka ị na ọrụ onwe gị, sị ya na ọ bụghị ihe a ka ha kwekọrịtara, na onweghị mgbe ha kwekọrịtara na ọ ga na-ebugharị ya elu n'ala. Ọ na-ekwu anya ya na-agba vam, sị ya na ike agwụla ya, na ya mee nwa anwụọ ka ya mesapụ ahụ. Okwu a Ngozi kwuru ewere gbuo mmụọ Chijioke. O were eweta aka n'ụzọ ụtụtụ Satọde. Chijioke na-akpọ Ngozi, ọkpọpụ ya ọkpọkwata, na-akpọ ya ngọọ, mana olu ya dị nwayọ. Ngozi atakasịrị ya pụọ ezi, pụọ na-akọrọ nwaasịrị ya na ndị enyi ya nwaanyị n'ezi. O kweghị ya ga-alata ihe onye na-ejighị ahụ na-akpọrọ ya. Ihe a wee na-akwụ nwanne Chijioke ka nwaanyị n'obi. O wee si n'ebe alụlụ ya bịa ma ileta Chijioke n'ụtụtụ ahụ. Kpatara hụ Ngozi ka ya na ndị enyi ya na-akọ asịrị. Ọ jụọ ya di gị kwanụ? Ọ sị ya na ọ nọ n'ime ụlọ nga ahụ. Nwanne Chijioke ahụ ka ọ dị ya n'anya n'ụtụtụ ahụ, hapụ ya gawa na palọ ike leta ihe na-eme, maka na ọ bụ na palọ ka ọ na-anọzi. Nwunye ya nwe n'ụlọ ebe ndina. Ka o mepụrụ ụzọ palọ banye, ọ hụ ka nwanne ya nwoke si n'elu kushin dapụ n'ala. Ọ kpọọ ya oku ọzaghị, ọ ga-ama ya anya ọzaghị. O metụ ya aka lee ya anya n'ume. Ọ bụrụ na nwoke agabigana na nwoke efeela. O tinye mkpụkpọ n'ọnụ kpọnwa Ngozi. Ngozi amapụta piti ihusisi anya mmiri na-ebe akwa aghụghọ, akwa na-eru ha ala obi. O wee bụrụ otu a ka Chijioke si wee kwacha aka wee tiere ọkụkọ akị. Gee m ntị, tupu ị lụọ onye ahụ ọ bụ gị na ya bụkwa na onye amanyere gị amanye ka ị lụọ. Ọsọ gị bụrụ nwoke, ọsọ gị bụrụ nwaanyị. Ịhụnanya na-adịghị n'ebe ahụ etinyekwa n'isi. Onye ahụ gị na ya na-eri na-amịchasị aka, onye ahụ gị na ya na-eme ọya ugbu a, nọrọ oke n'ala jụọ onwe gị, ọ bụrụ na ihe mee echi nke ga-eme gị gaa adị ka ị dị ugbu a, nwere ike na ego aga adị, bụ na o nwere ike na ahụ aga adị, ma ọ bụ na ihe ike mere gị. Jụọ onwe gị ma shuga gị ahụ maka ga-abụkwa shuga gị, na obi ụtọ gị ahụ ga-abụkwa obi ụtọ gị ka ọ ga-agbawa gị obi. Onye ahụ ị na-ata abụ n'obi ọ ga-atakwa na-abụ gị n'obi. Ọ ga-ematacha mgbe ahụ ọ bụkpọọ gị anya. Ọkwa nweghị ihe o ji maka ya wee hụ gị n'anya. Ọkwa ọ bụ mma gị, ọkwa ọ bụ ego gị. Ọnọdụ dagharịa onye ahụ o jiri hụ gị n'anya pụọ. Ọkwa nsọpụrụ ahụ ọ ga-enye gị agaala. Mgbe ị nọ n'ala azacha ajụjụ ndị a, mgbe ahụ ka ị ga-amazi ma ọ bụrụ na ya bụ ọhịa na-enwe adịghị na mma, ma ya bụ ọhịa ọ ga-amịzikwa na-enwe ụtọ ọ ga-aracha, maka mgbe eji akọ na-arakwa ahụ. Ntị adịkwa ya gazie.